olo akumem inwe lo akumem ọbụla mkpadị na-ezo na oge eziokwu Orumiri na-eri mmadụ n'ọnwụnwụ anya. Hallelujah. Aha. Nancy ka ije na nke Ndubisifa nke anụnwa ndị na tu nwunye da stroke biko ka ego na anyị nwere afịa ọfụ o ọbịa cheke nke so ọbụna ọsaiz nwunye ada ama onwe kwesịrị elejie ka ọ tụela anyị ịmara biznes bụ all about awareness ịmara ngwa gị na mmega anyị mmega anyị ọ dị ya chụpụ ndị a na ya ụgbọrọ ka ebe a chọọ iji blọk kpuchi akala aka anyị ebe a mmega ka a pụọla anyị yes and ịmara ọzọ na anyị nedigo nwa bọyị ghọtago enedigo nwa bọyị ebe a ịma because obere gị na mana enwezi chance anyị nedigo nwa bọyị ebe a nsị nọ ka ya ọbada n'ọkọ gbala anyị bọyị trust ọm ya ọ dị ka onye ochi dị n'ọbala ọ dị ka ene maka na agba your brother ọhụ ya ọ na-ezu ori ma ọ ka na agbala anyị bọyị maka na ma atụke na alụsị o ka bụ ka mma edi na alụsị ọ bụrụ alụsị ịtọ ọ ya ṅụlụ m iyi no mesikwa o Ụlọ ite when you were gagodu kan jog. eh Ya onwe nke. Ụlọ ite bi ka when you ka ife bifa. ibio Ifa. o isi adachila ebe a ịmụ mma a na-ekenekwa Chineke o mgbe m pụtakwa na ụtụ ka m bịa fuo isi akọda na-ekene Chineke na ọ dakwasa shọp anyị ọ bụrụ oshada na shọp anyị kedu anyị kara ịkọ Ụlọ ite. Ọ bụrụ ife aka nna ajụ gị. Okay. Biko ka njụ kene gị. Ụmụ ọgwụ iji wee jide m. Mụ nke i nyere m enye nke ndidi, mụ nke ntị n'ahụ, ma ọ bụ na nzọtara ya azọta. Ka m marụ. how Iji ọgwụ wee jide m. Ka ị ka m si wee end ya ọkụ ebe a. Achọrọ m ịmata. Dike a ugo m. Aha. Maka na ihe kịta ị na-eme amaghị m mmụọ ya ka ị eju ebe ọgaranya ibe gị na-aba wee ruo ụlọ go ana go houses go warehouses niile na ha na-ego ife akịta ị na-eme ife akịta ka ihe emegide wee bụrụ ụdị mmadụ bikuba na taa that's na why no ụbịam na-eme gị anya ụbịam ka iji afụ shop m iji anya ụbịam ene ngwa ahịa m anya ụbịam na-eme m atọrọ gị olo akumem inwe lo akumem ọbụla mkpadị na-ezo na oge eziokwu ọ bụrụ na inwe high akumem iwere ụdị anya nji afụ shop anyị fụ na ifu dị ego dị ebe a fu dị business dị ebe a ọ nwere na-akpọ high akumem ya for the business mugu I'm a business mugu engwem high akumem Shut up. ọ ya ka nya menye set all these businesses na afọ whatever from low akumem Nancy anya ụbịam na-eme gị ụka since nọ ikebe express ihe yewu success amụgoro ụbịam ito na ụbịam bụ na ụbịam dị ya ama ọmụ a na ụbịam ọ bụla mkparị anyị na-ekwu eziokwu inwe low akumem nne m biko egodu m pịa wọta nye m pịa wọta low akumem ajaka ọ na-asị m nke m na-eme ebe a ee onye mkpọta m na-enye nri na ji m na-eme na-asị na asị m na-eme ebe ọ mara ego dị ebe agaracha nwa igbe na-ekwu ebe Nancy ka m rugodo ụlọ ka m fụ mpa m ama m ihe ya nwanne m nwaanyị kwuru dị ka eziokwu nke kwuru ụlọ ka ọ fụ mpi ya ararịkwa ya bịa Nancy ime gwalụ m akaụntụ ya na-apụ amakwa ego n'ibu na-akpọ ya na-apụ ebe a Nancy ọ dị ka nwa bụ ego ya na-apụ Is your brother, Abi? God forbid.